Mikey's boys. Mikey's boys. PG. On the one. On the suspected osimi. Suspected saboteurs. On the man yimi. Ndo ya ga emeje kwa ndị enemy anyị be hide out anyị. Babia say ambush anyị palu mu ingredients anyị niile. Wow. Mu ibe niile anyị na-eli on the one. Confirm. Especially nke ekele isi otukwu. So one of you or some of you na-ebe a na ama yimi cowbell. Our milk. Na agwa ndị ka ụtọ ọzọ maka anyị nwa abịa sị na ya attack ọ dịka nwere ihe anyị na-eme. Na PG ka egwusisia ndị ozugbo na. Chikwa ya nụnụ. Ka egbuchi nwere egbe. Na-eji ntarị egbu mmadụ. Ichi igbu ndị aka ha dị ọcha. Ọ anyị test ya ha amarụ ndị na-agba imi egwusia ndị a. Naanị ebe unu bịa kịta anyị nwa bụ Marcus Boys International Prestigious Court of Nigeria. I dị registered. Number one. Number one. Government mana anyị nọ. Government ma government approved. Anyị ewetara ya, onye ọbụla tara ya acha red n'ahụ ya. Hey! Eme ya alụ. Masman! Masman! Mete mete dem. Acha red. Chatting teeth. Na ọcha akwa o, aka onye a dị ọcha. Ị chatting teeth. Wa ya ọ dịgo free. Aka ya dị ọcha. Chatting teeth. Oi, ọcha akwa o. Ọlọsọ. Ọ dị ọsọ. Hey! Na ọ bụrụ ngwa eyi m ga-akọ gị. Chatting teeth. Hey, ekwuru m ihe. Nwaanyị a bụ nwaanyị ashịrị. Onye nwa. Marcus Boys. Ilu iru efi. Marcus Boys. Ilu iru efi. Hey! Ọcha. Ị sure na onye nwa? Onye nwa na emetụrụ ya ozugbo ozugbo. Chero. Nwee ndidi. Ị sure na onye a? Onye a na. Ka m fụgodu. Ọ kọbiri na amama nwere ka ihe. Ọ chakwa red. Ọ chara n'ozugbo. Mana ọ chalụlo n'isi. Ịtarị ga adịkwa mma. Ịtarị ịtarị original na. Ihe a na-acha sky red. Na ka ịtọrọ onye a. Onye a hapụ onye a emechaa mgbọrọ ya baa n'ime nene ya with private tester. PG aghọta asọ ife na ebe ahụ. Bịa bịa bịa. Bịanụ. Oh, PG. Onye ọgbakwa n'ọsọ ebe ahụ. Onye gba ọsọ m ya eme problem. Chere nwayọ, ya bụ ihe a na-etiri mkpu. Ife ihe nwa bụ n'obi. Child. Naanị iyi, nwere ya ya again. Ka ebe a na-egbukwe ndị ivuri obi na-ekwu. Ka ya egbuo nunu ndị a. Mba. Na na PG na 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 ihe bụ Marcus Boys. Anyị kwesịrị inwe law and the order. Anyị kwesịrị ị na-eme ihe by you know. Abibe ka obi law pọsị law and order. Law and order na Marcus Boys anyị fọmụ. Anyị wee ga-ewe. Ọlọ idubetala onye nwa. Wetu wetu ihe mere. Ụmụ ka nkọ na line. Ụlọ nke a, ọ na-ahụrụ ndị ọzọ. Hell. Ọ dabara onye ọbụla. Ụmụ nwoke niile na-ahazi ya. Ọkwa na ụmụ nwoke sa ịkụ asịrị. Ọnwa nwaanyị na-akụ asịrị. Ọ nwaanyị na-akụ asịrị. Afọ ụmụ nwaanyị bịa na-akụ asịrị. That is not corruption. Marcus Boys! Iru efi. Jee ebe ni, anyị test gị n'ime ụlọ. Anyị ji private tester test ya. Ọya, ụmụ nwoke. Nabazie. Akụ ndị ọcha sị na Ụmụ nwaanyị na-akụ asịrị. Ọsọ ụmụ nwaanyị na-agba asịrị a. Ụmụ nwaanyị dezie nso na aka. Bịa nso. Marcus Boys. Ilu bụ ilu efi. Masman. Cheka m Chelu. Cheka m gwolu nnu. Ka ọ ịbụ second in command. Mụ na enwe problem. Ọ bụrụ kunu welu kunu test. Ki gemi na swim na swim. Ka test ya. PG na. Na ya ejide. I test gburu onwe. Alụgo m ọlụ since taa. Marcus Boys. Ilu bụ ilu efi. Ka m bido n'azụ. Hey! Anyawa. Ọ chara. Ya bịara ya bịara ndị a egbu egbu. Anyị egbu egbu. Private testing. Yes. Oya ma continue. Hey, olu ọtaja alụ. Ọgana dey. It is not test anything. Afụgo m ye. Otu ka aka nna na-ene nwa anya. Onye asịrị. Ya bịa ebe a. Ye mma akụ gị. Private test. Mumu man. Test ya, test ya. Kwụrụ ebe a. Rafu onye ikodola. Onye aka ya dị nsọ. Rafu ya aka ya dị ọcha. Onye a egbu egbu. Ọsọ mmadụ na-aba afọzi. Learn a lesson. Na atasịkwa m ife unu eme ebe ahụ. Atasịkwa m ife nna ya. Na wow. Ya! Nenu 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 kọlọ anyị dịkwa ya n'ọkpa sef. Kọlọ anyị dịkwa onye nke a n'ọkpa. Madam ahụ one ka ị dị sef. Ọ na-alụkwa m anya ahụ. Madam ahụ one ka ị dị. Na wee ji nụ nwayọ na ahụ. I just na clock 52 this time. 52 gịnị? 52 gịnị? and they never leave. I will send you an email. Shot by the Ghana Victors.